This our brother Paul Okechukwu Ike epostibugo me wee na-akọwalụ that na this our brother na ọ na-alụbu na corner oil wee nwee kidney failure bụ na ọ dị down kịta ndụ na o mebugo dị transparent nke bụ ka ọ na-akwado ime kịta adị na-anya na this video kịta ihe ga-afụ na ihe ọ na-ekwu okwu bụ 65 million. Now somebody wee bịa na the comment section wee na-asị divine healing, but before I continue, go to his page ka ịfụ the whole information and ihe ọ na-agabiga. Onwe help ị ga-offer na mmadụ bụ chibie ọ bụla mmụọ ịghọtago nke o ji abụ Jizọs nke o ji abụ alọbunagụ ma ọ bụ alụsị ịghọtago. It's only you and I will save ourselves. Do you understand what I'm saying? Now this our brother kita now na-agabiga ya. Do you know the reason why o ji agabiga kita ya? Because of again failed leadership. Ọ bụrụ na this our brother bụ onye a citizen of UK, onye na-agabiga this thing, kidney eferugodo, government will help him. A ga na-eme dialysis for free. O nwetakwana onye donor, the mother na ọ ga-adịrị ya izi ime kidney transplant. Ọgwụ ya na government will gonna take care of it. Do you understand what I'm saying? Then ọ bụrụ na ọ bụrụ onye ya anyị donor, then onye na-eme dialysis until enweta nwụọ ka esi wee nye donor. Do you understand? Ọ bụrụ na ọ bụ onye Saudi Arabia, the same thing. Ọ bụrụ na ọ bụ onye Pakistan, the same thing. Ọ bụrụ na ọ bụ onye European Union country, the same thing. Ọ bụrụ onye Canada, the same thing. Ọ bụrụ onye Australia, the same thing. But today, because of gịnị na ọ bụ onye Nigeria na-arụ ọrụ na oil company, see it, something like this wee mee ya, the oil company wee abandon oil. Do you understand what I'm saying? Abandon oil. So ọ pụtazi na social media na-ayọ help. If ebe ndị mmadụ ga na-asị ya divine healing, God will see you through, God will do this one. Kedu ebe that God nọ since ife a wee dakwasị ya? Anyị pụta na-akọwalụ that no mmadụ bụ ife ga-enye mụ na gị na-abụ long life and prosperity. Unu anya achọbere ịghọta datin. Countries ya niile mkpọrọ ga-afa now na-help their citizens ma fa nwere this kind of problem bụ mmadụ organize that system. But ọ bịa na Nigeria ebe mụ na gị na-abụ nọ onye nwe kidney transplant ida na afra ya bari obodo oyibo eburu ejebe na nwere nke dị na Abuja and nke akwa private na look at ego ọ na-akpa afa 65 million for second gịnị transparent. Then o mebugokwe nke izizi o. Imagine gị nwa bụ nwa ogbenye ma ọ bụ na ifuru this kind of money, o spend a lot of money yakwa akwado kịta nyako ji wepụtazi na social media na-ayọ ọ sị that na ọyọ go ma very dark man okwuru ọra ndị niile ọ ga-ayọ, but still yet nobody is coming to his rescue. Na onwezikwa ife mere na ọ tara igo. Biko ka ọ na-ewetara onwe fim ị ga-eji wee support nwa our brother bụ Paul Okechukwu Ike, just do the needful. Biko unu ọbụla, do you understand me? Chuma apụtakwa ebe a na-agwa gị nwa bụ nwanne m, protect your organs because anyị nwere country. Anyị nwere country. Ọ mmadụ bụ God. Onwere spirit nọ enigwe ga-ehili gị ma o se etie. Ọ mmadụ bụ ekwensu afọ a na-agwa gị, mmadụ bụ devil. And all the politicians say they are all devil. Ndị a niile deserve ịnọ na position of honor today because fan eme travel na afụgasị ka obodo ndị ọzọ dị. But to inye mụ na gị na-abụ that the same thing afa from na London fa travel over kemgbe ishi fayala eweta nye ma ndị na-eje ma Saudi Arabia, they no go give us all these things. That is why life expectancy will be low. That is why insecurity is buying us on daily basis. That is why sickness is buying us on daily basis. That is why our business are failing on daily basis. That is why we are running away from our own dear country on daily basis, because we don't have better society. Don't have running water, no good hospital, no good educational system, no railway, nothing is functioning. Look at, just imagine na ọ bụ kịta na this our brother kịta na onye UK ọ ga-apụta na social media na ayọ 65 million. Mụ na gị na-abụ mmadụ one ji na Nigeria. Imagine ọ dakwasa gị, what will you do?
ọ bụ na ego afọ adịrị nwụọ, because no spirit can save you. Is either kịta na provide nwere that money onwe mmadụ enyela aka onweta ndụ ya ọzọ, mana esi na ọka hapụ ego ahụ chọba Jizọs ma arụsị, nothing, nwere ife ga-esave ya. Na tagịkwa ma kedu afọ ya bụ odogwu akata aka tag ya ma mmiri enwilo ma aya ma maazị dibịa ma ebube mmụọ nsọ ma Zion ma Mbaka, ndị a na-agwa mụ na gị na-abụ na nwere power that can heal you. Tag all of them. Ọ bụrụ ịpụta na social media na-emesisi ndị mmadụ ntị, tag ya afa ncha niile.